Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ilu akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko nwanne m, gbanịa na-esonyere m. Ma ọ bụrụ na ị naghị esonyere m, ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ na isiokwu akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Obiọra chọrọ ịkọrọ Ada ihe gbasara ya nke ọ na-amaghị. Obiọra bidoro kọwara Ada ihe gbasara ya ọ na-amaghị, wee sị Ada na ya alụọla nwaanyị, mụta ụmụ, nke na ụmụ ya abụọ ebidola akwụkwọ. Mgbe Ada nụrụ ihe a Obiọra na-akọrọ ya, isi gbarie ya, maka na ọ bụghị ihe ọ chere n'ebe Obiọra nọ, ọ bụghị ihe ọ chọrọ ịnụ n'ebe Obiọra nọ. Ada na Obiọra nọ, mana ọ bụghị ya nọ. Anya Ada ghe oghe, mana o jighị ya ahụ ụzọ. Ntị ya ghekwa oghe, mana ọ naghị anụzi ihe ọbụla Obiọra na-ekwu, maka na Obiọra atiwala akụ oyibo nsugbe. Obiọra wee na-ajụ Ada, ọ nọkwa ya, ọ na-anụkwa ihe ya na-ekwu? Ada ekwughị okwu. Ada na-ene Obiọra sọ n'anya. Obiọra na-ajụ Ada ma ahụ adịkwa ya. Ọ bụ onye maara ihe maara ụma na-ajụ ma ụgbọgụrụ ọ na-amị anyụ. Obiọra duru mmụọ gagbuo mmadụ, pụta duru ndị mmadụ gaa mgbaru, pụta jụwa ihe na-eme ndị mmadụ akwa. Ada wee kwuo n'ime obi ya na ọ bụ ihe a mere Obiọra ji na-achọghị ka ya gaa mata be ya. Ada wee bilie ọtọ, wee sị Obiọra ya binie ka ọ laa. Obiọra ekwughị okwu. Ada gwa ya ya bilie ka ọ laa. Ada wee maba n'ime ụlọ. Mgbe Obiọra hụrụ na Ada amakpuola n'ime ụlọ, ọ bụghị anaghị agwa ochi ntị na agha esu. Obiọra wee kwuo n'ime obi ya, ọ bụ ya nọdụ ebe a, Ada kụpuo ya isi, ọbara gbapụta ya n'isi, gịnị ka ya ga-akọrọ nwunye ya na ụmụ ya? Obiọra wee gbapụ ọsọ. Ka ọ gbapụrụ ọsọ, ọ hụrụ ụgbọala na-aga agbafe, kwụsị ụgbọala, banye n'ime ụgbọala wee laa. Ada wee kwụrụ wee na-eche ụwa ya, n'ihi na o che na Obiọra ga-abụ di ya, na ọ bụzighị ihe ọ hụrụ n'ebe Obiọra nọ. Ọ bụghị ihe ọ chọrọ ịnụ ka Obiọra gwara ya. Mgbe ọ na-ahụbeghị Obiọra, ọ na-amatabeghị Obiọra, kara ya mma karịa ugbu a ọ matara Obiọra. Obiọra wee bịa tiwa ya obi, gwa ya na ya alụọla nwaanyị. Ada wee fee n'isi, wee kwuo n'ezie n'ezie, ọ bụghị ya agbụ ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ. Ndị be anyị, aga m adọbiri ya ebe a. Chetakwa na-esonyere m ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị, ka anyị chọpụta ihe mere n'akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ndewonu. Chetakwa na-esonyere m. Aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Daalụnụ, ka o mesịa.